enyi m ana m anabata gị n'ụbọchị taa na jisike kwa ụbọchị anyị na-eleba anya maka otu Chineke na-eji asacha anyị maka mmetụta. Ama m na mmetụta nwere ike ya bụrụ ihe dị gị ọhụrụ n'anya, mana ụfọdụ ndị n'ụbọchị taa ịbụ ndị nwere enyi, ịbụ ndị nwere ezinụlọ ebe isi, ma nwee ihe mmetụta, inwe mmetụta maka nwekwana ihe na-emetụta n'ime ndụ ha. Mana n'ụbọchị taa Chineke na-eji gwa gị site n'onye ọnụ ozi ya ka onye gị ụzọ ị ga-eche enweta mmetụta, otu ga-eche enwe mmetụta nye ndị mmadụ, otu ga-eche enwe mmetụta ihe ma nke onwe gị, maka ezinụlọ gị, maka obodo ebe ị nọ. Biko ṅaa ntị ka ịnụ okwu ndị gbara ọkpụrịkpọ nke ga-enyere gị aka n'ụbọchị taa inwe mmetụta. Ọlụ ndị ozi isi 9 na-agụ maka na amaokwu nke 3. Ma mgbe ọ na-aga oro na ọ na-abịaru Damaskọs nso, na mberede ihe si n'eluigwe gbara ya, buru ya amụma gburugburu. Amaokwu nke 4, o wee daa n'ala n'otu olu ka ọ na-asị ya, Sọl, Sọl, gịnị mere ị na-esogbu m? Amaokwu nke 5, o wee sị, ị bụ onye nwe anyị? Onye nwe anyị wee sị ya, mụ onwe m bụ Jizọs, onye gị onwe gị na-esogbu. Ọ bụ ihe siri gị ike ịkpọ ụkwụ gị n'igwe. Amaokwu nke 5, ọ gwara n'ebe ahụ, o wee na-ama jijiji, wee bụrụ onye ibubo nwụrụ, sị, onye nwe anyị, gịnị ka ị chọrọ ka m mere gị? Onye nwe anyị wee sị ya, bilie, baa n'ime obodo, a ga-agwa gị ihe na-aghaghị ime. Ana m agụ amaokwu 15 n'ebe ahụ. Amaokwu nke 15 na-asị, ma onye nwe anyị sị ya, gaa, n'ihi na onye ahụ bụ ihe ọlụ arọpụtara nye m, ka o buru aha m chee n'iru mba ọzọ na ndị eze na ụmụ Izrel. Tupu gị abụrụ onye nwere agba, ndụ gị ga-abụ nke a ga-agbabishi n'ụzọ. Nwoke a na-ekwu okwu banyere ya, ọ bụ onye na-enweghị ihe, ọ bụ onye makwana ya, ọ bụ naanị ọgbakọ ntakịrị bụ ndị maara ya. O wee bụrụ nwoke nke pụrụ ime ihe n'ụwa n'oge ya, ọbụladị ruo okwe ugbu a anyị na-ekwu okwu ya. Ebe ọbụla ị na-eche echiche maka mmepe obodo, mgbanwe nke obodo na ndị Rom, ị ga-akpọrịrị aha nwoke a bụ Sọl, onye ghọrọ Pọl onye ozi, onye na-enwe onye nwe ya. Mana n'ikpeazụ o wee bụrụ nwoke nwere agba. Achọrọ m ịtụle uche maka otu ndụ ya si malite. Mgbe m na-ele maka ndụ ya, m lekwere maka ndụ gị. Ọ bụ mgbe Chineke gbabishiri ya ụzọ, ọ na-aga n'okporo ụzọ, ọ na-aga, o wee chee na ihe a bụ ihe ndụ o nyere. Na mberede onye nwe anyị wee gbabishie n'ụzọ ya niile maka ọdịmma. Ma dịka gị nwe gị n'ebe a taa, ele anyị ị nwere atụmatụ nke gị, aga m eme nke a, aga m aga ebe a, aga m emecha nke a. Mana atụmatụ gị nwere ike dịkwa mma o, mana Chineke ga-agbabishi ụzọ gị inye gị ihe ka ahụ mma. Atụmatụ gị nwere ike dị njọ, ma Chineke ga-agbabishi n'ụzọ gị wee gbanwee atụmatụ ahụ jọrọ njọ, wee mee ka ọ bụrụ atụmatụ mara mma n'aha Jizọs. Onye ọbụla nke ghọrọ ihe amara, onye amara aha ya, ma ọ bụ onye na-akwali ndụ ndị ọzọ, ma ọ bụ onye na-aga nweta ihe nye ndị ọzọ, ma ọ bụ onye rụtara ihe a tụrụ ya n'ahịa, o nwere n'oge onye ahụ na ndụ ya, mgbe Chineke bịara bịa nwude ya, wee hazie ihe na otu onye n'otu ebe, ihe dị mma ga-abịa gbabichere ya ụzọ. Ọ bụrụ na ndụ gị bụ nke na-aga nnọọ dịka o kwesịrị, dịka ihe anyị mere ụnyaahụ, ọ bụkwa ihe mere taa, ihe mere taa ọ bụkwa ihe ị ga-eme echi, ndụ gị were bụrụ na-aga n'otu ahụ, ị gaghị abụ onye ga-apụta bụrụ mmadụ na ndụ a. Ma mgbe Chineke lere gị anya dịka taa, ọ na-ele gị anya o, ọ na-asị, mụ onwe m ga-agbabishi n'ụzọ gị, wee mee gị ka ị bụrụ onye nwere agba na ndụ. Onye nwe anyị ga-agbabishi na ndụ gị. Onye nwe anyị ga-abịa gbabishie
were ọla ebube chọọ ndụ gị mma n'aha Jizọs. Ọ bụ onye na-aga n'ụzọ otu ntabi anya ewee gbabichie n'ụzọ ya. Ka m gwa gị ihe ọ bụ na mbụ. Nke mbụ, ọ bụ onye ọlụngo na-egbu mmadụ a na-aṅụrụ ma mara na onye a bụ onye ọjọọ. Ndị mmadụ mara onye a bụ onye obi tara mmiri, o nwere ike ibibi ha bịa goo ya ọlụ. Ọ bụ onye a na-ego ọlụngo. Nke abụọ, ọ bụ onye efulefu. Ndụ ya enweghị ihe ọ pụtara, ndụ ya enweghị ihe ọ bụ nye ya, ndụ ndị ọzọ enwekwara ihe ọ bụ nye ya onwe ya. Ọ bụ nwoke efulefu, o nweghị ọrụ aka ọ na-arụ. Ihe niile bụ ọ na-arụ bụ gawa Damaskọs, gaa Jerusalem, gawa na-erugharị ka egbe. Ebe ọbụla ọ gara ọ na-eme ihe ọjọọ. Ọ bụ otu ndụ ya dị, ma onye nwe anyị wee nweta ya. Ọ bụ onye na-egbu mmadụ ya ejidere. Ọ bụ onye na-eme mmadụ enweghị ike ịnọ n'udo n'ihi na nwoke ahụ ọ bịawulo. Ihe a bụ onye na-egbu mmadụ. Ndị mmadụ na-agbara ọsọ na mberede o nwere ihe mere na ndụ ya. Ọhịa na-akpọ nke a bụ mgbabichi ụzọ. Ebe ọbụla ị nọ ugbu a, ihe ọbụla ị mere n'oge gara aga, ebe ọbụla ị na-aga, ihe ọbụla ị si na-abịa, a ga-enwe mgbabichi ụzọ na ndụ gị taa. Ị ga-abụ onye nwere agba na ndụ a. Ị ga-abụ onye pụtara ihe na ndụ a. Ị ga-abụ onye dị ike, nwere ume na ndụ a n'aha Jizọs. Ya wee bụrụkwa onye kere agbụ. Omume ya kere ya agbụ, kewee kee ya chịchịrịrị. O nweghị ike ime ihe ọma, o nweghị ike ịga n'elu. Ihe ọma ọ chọrọ ime, ọ pụghị ime ya. Ihe ọ na-achọghị ime, ọ ya ka ọ na-eme. Ọ bụghị onye pụrụ ịba uru. Ndụ ya bụ ihe na-enweghị uru ọ bara. Onye nwe anyị wee bata, wee gbabichiere ya ụzọ. Mgbabichi ụzọ nke onye nwe anyị wee gbanwee ndụ ya, wee nwee ka ọ bụrụ onye nwere nwa, wee bụrụ onye amụrụ ọzọ, o wee bụrụ onye hụrụ ụzọ nke agbanwere agbanwe. Ọ bụ onye nwoke nwere ụzọ. Ọ bụ nwoke nwere echiche ọma, nwoke nwere ezi ebumnobi, nwoke nke nwere echi dị mma. Dịka anyị na-aṅa ntị, enwere ihe ole ma ole anyị na-aghọta n'ozi ọma. Nke mbụ, Chineke na-eme ka ndụ gị bụrụ nke a kwụsịrị. Dịka ị na-aga, ị na-achọ ịgafe okporo ụzọ gị, oke ụgbọala na-abịa gị hụ, ọ bụrụ na enweghị onye kwụsịrị gị n'ọnọdụ ahụ, ị ga-ahụ na enwere ihe ọghọm ga-adakwasị gị. Otu a ka Chineke na-eji akwụsị anyị ka anyị wee nwee mmetụta na ndụ anyị. Dịka anyị na-aga gị hụ, Chineke akwụsị anyị n'ụzọ ahụ ka anyị na-aga, kwụsị anyị n'ahịa ahụ ka anyị na-eme, ka anyị nwee ike chigharịa. Otu a ka Chineke na-eji na-emetụta anyị ka anyị enwee mmetụta dị ukwuu na ndụ anyị. Ya eburu ụzọ mee enwee nkwụsị na mbụ. Mgbe e nwere nkwụsị, gị hụ gị gaa n'iru, na-aga n'ụzọ ahụ nke ị kwesịrị ịga, na-aga n'iru n'ụkwụ ahụ nke ị kwesịrị ịga. Nke abụọ, nkwụsị a na-abịa tupu enwee mmetụta. Ọ bụrụ na ị ga-abụ onye Chineke ga-emetụ aka, ị ga-enwe nkwụsị, ị ga-echigharị, a ga-enwerela nkwụsị na ndụ gị. Chineke na-eme ka enwee nkwụsị na ndụ gị, ewe gbanwee ndụ gị. Ọtụtụ mgbe Chineke na-akwụsịcha echiche gị, Chineke na-akwụsị ihe ahụ dị mkpa na ndụ gị, Chineke na-akwụsị ihe ahụ uche gị na-agwa gị, ka e wee nwee mmetụta na ndụ gị. Ana m ekpere ekpere nye onye nwe anyị na nke a ga-abụ ihe ị ga-abụ n'aha Jizọs. Nke mbụ, onye ọla na-ego ego. Nke abụọ, onye bụ efulefu. Nke atọ, onye na-emegbu ndị mmadụ. Nke anọ, ọ bụ nwoke onye agbanwere agbanwe. Nke ise, ọ bụ onye nwere ọhụụ nke agbanwere agbanwe. Chineke a ga-etinye ọhụụ n'ime ndụ gị. Ị ga-abụ onye nwere agba, ị ga-abụ onye ga-eme ya. Nye ruo n'ogo ị ga-eru ebe a n'aha Jizọs. Nke isii, ọ bụ onye ahọrọla ahọrọ maka ije ozi. Onye nwe anyị na-achọ n'obodo ndị Rom niile, ndị Izrel niile n'oge ahụ, ọ na-achọ otu onye nke ga-emere ya ihe pụrụ iche. Onye nwe anyị wee họrọ ya dịka onye ọlụ. Olee otu onye nwe anyị ga-esi wee họrọ gị n'oge anyị na ugbu a, na onye nwe anyị ga-ejijiri gị aka.
onye nwe anyị ga-ahọrọ gị ime ihe dị ukwuu, ihe dị ịtụnanya, ihe na-agbanwe agbanwe n'ime ije ozi nke ị họrọla, na onye nwe anyị ga-ejide aka ya nye gị use ihe a bụ ụzọ gaa n'ebe ahụ. Ị ga-abụ onye ga-eme ihe dị ike n'ọgbọ anyị a n'aha Jizọs. N'ezie, n'ikpeazụ nke asaa, ọ bụ onye isi nke mmeri, onye isi nke ndị mmeri. Ọ bụ onye mmeri n'ihi na ya onwe ya bụ onye isi nke ndị na-emeri emeri na ndị meriri emeri. Dịka ị na-ele anya n'ije ozi ahụ, oge ọ na-aga onwe ruo mgbe onye nwe anyị gbabishiri ya ụzọ. Iji njikere maka nkwụsị nke Chineke? Ugbu a Chineke na-achọ ime ka ị nwee nkwụsị ahụ. Ọ chịrị were gị site n'ebe ahụ ị nọ wega gị n'ebe ị kwesịrị ịnọ. Ya mere, site n'oge a ma ọ bụ n'oge ọzọ, kpere ka Chineke bịa mee ka ị nwee nkwụsị, wee were gị wega gị n'oge ọnọdụ ahụ, n'ọhụ ahụ, n'ụzọ ahụ nke ị kwesịrị ga. Biko nwee mkpebi ugbu a, kwenyere na Chineke, kwenyere na Jizọs Kraịst. Ana m ekpe na-arịọ ka Chineke mee ka e nwee nkwụsị n'ime ndụ gị, ka ị nwee ike nwee mmetụta. Onye nwe anyị, mee ka m bụrụ onye ọhụrụ. Onye nwe anyị, gbanwee ndụ m. Onye nwe anyị, achọrọ m nzọpụta gị. Onye nwe anyị, achọrọ m ka ị nwee ọganiru n'ebe ndụ m nọ. Achọrọ m mgbaghara gị. Ana m achọ ka ị mere m ebere m na-erughị eru. Achọrọ m nwere onwe. Ọ bụ ihe onye nwe anyị na-achọ. Ozugbo ị na-agwa ya okwu dị otu a, ọ ga-emere gị ya. Ọ na-ele anya na ị ga-eme nke a tupu gị abịa. Ugbu a ị bịakwara nụ, ọ ga-eme ya na ndụ gị. Gwa onye nwe anyị, gwa onye nwe anyị, sị onye nwe anyị, lekwa m, lekwa m, lekwa m, mee m ka m bụrụ onye agbanwere agbanwe. Nye m, gbanwee ndụ m, gbabichie ndụ m ụzọ ihe ọjọọ m na-eme, gbabichie ụzọ ka m ghara ịga n'iru n'ime ya. Mgbanwe ahụ ga-eme gị ka ị bụrụ onye nwere agba n'ime ndụ a. Ọ ga-amalite taa ka mkpere gị ekpere. Nna anyị, n'aha Jizọs, ana m ekele gị maka onye ọbụla, nwoke, nwaanyị, ndị ntorobịa, ndị na-eto eto, ndị mere agadi. Ana m ekele gị maka mmadụ niile. Ana m ekpe ekpere onye nwe anyị ka ị gbabishie ụzọ na ndụ ha site na amara gị, ọbụla dị n'oge awa, n'aha Jizọs. Ana m ekpe ekpere onye nwe anyị na ebere gị nke na-erughị eru bata na ndụ onye ọbụla. Ana m ekpe ekpere ka mgbaghara gị ga-abịaru onye ọbụla nso. Ikwere nkwa na ị ga-ehichapụ mmehie ha niile. Ana m ekpe ekpere onye nwe anyị ugbu a site na ndụ ha, na echiche ha, n'ume ha, na ncheta ha, gbaghara, hichapụ mmehie ha niile n'aha Jizọs. Ana m ekpe ekpere na ịdị mma gị ga-abịa n'ebe onye ọbụla nọ, ka ha mara na gị onwe gị emetụla ha aka, na ịgbanweela ha, na imere ka ha bụrụ ndị nwere nwa. Malite n'oge awa ka ha ga-abụkwa ndị ga-adị otu ahụ ọzọ na ndụ ha n'aha Jizọs. Imeela onye nwe maka ịzala anyị. Anyị arịọ nke a n'aha Jizọs. Chineke anyị ga-etinye akụkọ otuto n'ọnụ gị. Welie aka gị ahụ elu. Onye nwe anyị, anyị bịakwutere gị. Ịbụ Chineke nke ịhụnanya, ịbụ Chineke nke obi ebere, ịbụ Chineke nke ike, ịbụ Chineke nke na-adịghị agha agha, ịbụ Chineke nke hụrụ ụmụ ya niile n'anya na ndị gị niile, onye ọbụla nke ị kere eke. Ana m arịọ gị onye nwe anyị n'abalị a na ị ga-emetụ onye ọbụla aka na-enweghị onye ị ga-ahapụ n'aha Jizọs. Ana m ekpe ekpere ma ọrịa ahụ dị ntakịrị ma ọ bụ nke buru ibu, ma ọ bụ nke a na-apụghị ịgwọ agwọ, ma ọ bụ nke e nwere ike ịgwọ agwọ. Ana m ekpe onye nwe anyị n'abalị a n'iru gị, a ga-enwerịrị ike. Ike ga-apụta ihe. Ị ga-apụta ihe nke ike gị, mpụta ihe nke nnapụta na ọgwụgwọ nsọ. Mee ya na ndụ onye ọbụla n'abalị a n'aha Jizọs. Ana m ekpe ekpere onye nwe anyị na a ga-enwe ọṅụ nke ọgwụgwọ nsọ, a ga-enwe ọṅụ nke ọla ebube, ọṅụ nke nnapụta nye onye ọbụla nke bịara n'ebe a n'aha Jizọs. Ihe ọbụla bụ ihe ekwesịrị imezi emezi, mezie ya. Ihe ọbụla nke kwesịrị ka ewepụta ya, wepụ ya. Ihe ọbụla kwesịrị ihe ọbụla nke na-epụga ihe mgbu, wepụga ihe mgbu ahụ. Ma ọ bụ ọrịa nke a kpọrọ aha ya, ma ọ bụ aha ọzọ, abụ nke bụ obiri n'aja ọcha nke nọ mgbe ọbụla, ma ọ bụ nke bịara ọhụrụ ọhụrụ. Ana m asị gị metụ onye ọbụla aka ugbu a n'aha Jizọs. Imeela dịka ị na-anọnyere anyị na mgbaji isi ike kwa ụbọchị nke taa.
nke anyị na-ewetara gị site n'aka onye oziwu Dr. W.F. Kumuyi. Biko ama m na ihe ụmụ ị ritere n'uru ọ ga-abara gị uru nke ọma ma ị nọnyere anyị. Biko sonyere anyị na www.dclm.org/connect. sonyekwara anyị na igwe nzizirịta ozi niile dị iche iche nke anyị na-eji na-ezisa ozi ọma. Biko sonyere anyị, obiọma ga-akpa anyị dịka ị na-esonyere anyị ka anyị na-eweta ozi a kwa ụbọchị. Imeela.